Igbo Bu Igbo, ekele m unu, ntị ọ dịkwa. O mere ihe m chọrọ ịjụ taa. So, and n'ụbọchị taa aga m na-eme nsụkwana Igbo ma asụkwana Bekee. So, ka m na-asụ ya bụ ngene Igbo. Ife m chọrọ ịjụ taa bụ, achọrọ m ịjụ ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa. What is the benefit of taking hard drugs? Achọrọ m ka ị gwa m, just bịa na comment section. Tell me the uru ọ bara gị ịdị na-take hard drugs. From Igbo, mkpụrụ mmiri, all of them, think of it. Ịma ya, you know them. Just tell me one benefit of taking these hard drugs. Because to the best of my knowledge, uru ọ bara. When you engage young youths on why they take these drugs and give them reasons, na ihe adịrọ mma, they will agabido mawara gị atụ. Kpọwara gị ndị big men, ndị kpatara ego, a na-amacha atụ with Burna Boy and Davido na ndị niile a na mkpụrụ mmiri, and they have money and they have success. Let me tell you, you are calling people who have skill, powerful skill. Ka m jụọ gị, elee uru ịṅụ Igbo, ịṅụ mkpụrụ mmiri bara? Now let me educate you. You see this thing they call marijuana, and the senior brother they called crystal meth, mkpụrụ mmiri. Let me tell you, mkpụrụ mmiri is even more dangerous than cocaine. Now, ile anya na be anyị ugbu a, ụmụnte, ihe awụzi ihe ha jiri mere nni. Ihe ha ji mere nni. This one a na-akpọ marijuana wu Igbo. It's something that always, whenever you take it, it always affects your thinking. It creates a form of mental illusion. It affects your thinking. Ị na-echezie echiche straight, mana ajụọ gị na-asị ịma ihe ị na-eme, onwe ihe ịma ị na-eme. You don't know anything. You don't know what you are doing. You don't know. See, you don't know what you are doing. These drugs are going to affect your mental sanity. It is going to affect your ability to reason out things critically. It is going to affect your physique. It is where the ga-eme gị dị ịta ahụ. Ọ ga-eme gị nri ahụ aga anọsị gị n'ahụ. Ị na-eri nọ dịka nga a na-awe ya n'ime ọhịa. These drugs will disorganize your life. Mana n'uche nke gị, if you don't know ihe na-eme, you don't know what you are doing. And Chinefu ọ na-aka njọ. Chinefu ọ na-aka njọ. Look at our society. Insecurity everywhere. Maka ngini ụmụntị nri na-eji agba Igbo aṅụ mkpụrụ mmiri every day. Ịbata na university eji ya wee mere nni. In fact, every aspect and every area who had drugs, alcoholism, excessive alcoholism and hard drugs. I may encourage you, come to the comment section. Anọ m na comment section. Bịa gwa m ofuru Igbo, mkpụrụ mmiri, cocaine, all these hard drugs. Bịa godi gwa m ofuru ọ bara gị. Let's discuss, let's analyze it. Ka m mara ofuru ọ bara gị. Ntị ọ dịkwa. Ana m asị ndị nna nna ha jiri n'oge. Some parents they take this thing in front of their little children. Ụfọdụ ndị nne na nna na-aṅụ Igbo, na-aṅụ ihe niile a na-aṅụ na-ese nke a na-ese kpọ nke a na-akpọ n'imi in front of their children, which is not good. So ana m asị gị, ịbụ onye nne, ịbụ onye nna, ịbụ nwa okorobịa, ịbụ nwa agbọghọbịa, try as much as possible to avoid drugs. Avoid drugs with all your strength, and you will see your life turn around to better. Ntị adịkwa, ya gazie.